ICSN Kaina Ganiru ICSN Igwe Bike Udono Ganiru. Cultural and Support Network is a hub for young professional Igbos living, studying, and working in diaspora. ICSN na-akwalite omenala Igbo, ha na-akụzi ka esi esi nri Igbo. ICSN nwere dance school, ebe a na-akụzi ka esi agba egwu ọganiru. ICSN si n'asụsụ Igbo ama nna. Nwanne Solomon Igbo, Oyimu Solomon Igbo, asụsụ Igbo dị ụsọ, asụsụ Igbo amaka, ka onye na-eme, ka onye na-ekwu, kwuo ya n'Igbo. ICSN ndị ọma, olugonu n'omume o, ka anyị ga-ekene n'Igbo, asị n'Igbo amaka, ka anyị ga-ekene n'Igbo. Leaders of tomorrow, ka anyị ga-ekene n'Igbo, asị m unu ga-adị, ka anyị ga-ekene n'Igbo. Igwe bụ ike, Igbo nwere mmadụ, Igwe bụ ike, udo na ọganiru. Igwe bụ ike, udo na ọganiru. Kweni Igwe bụ ike, udo na ọganiru. Unity is strength, peace and progression. Igwe bụ ike Iyokoko unu si mụ kene ndị bidola ICSN na gboo n'afọ 1998. ụmụnne ole ana m ekene o ndị chigolu na mbụ unu chili ọfụma. Onye si jide ka o ji n'ime ụwa nwanne ọ na-eme ife dị mma. Anyị ebula ekene bata ụmụ di m Nnewi Anambra steeti ka m kene network director onye ndu Emeka Vincent Ebuọnụ, lecturer n'ọdụ akwụkwọ Emeka Ebuọnụ, network director Afụnwelotanna ifi na-emedolu gị anya gaa n'iru ọ ga-adịle gị mma. Wenekene assistant network director Jennifer Chidiebere Ọdụ, Eziada na Bombise Nwanimalụmma training consultant Adimo State. ICSN ndị ọma olugonu n'omume o, ka anyị ga-ekene n'Igbo, asị n'Igbo amaka, ka anyị ga-ekene n'Igbo. Leaders of tomorrow, ka anyị ga-ekene n'Igbo, asị m unu ga-adị, ka anyị ga-ekene n'Igbo. Igwe bụ ike, Igbo nwere mmadụ, Igwe bụ ike, udo na ọganiru. Igwe bụ ike, udo na ọganiru. Kweni Igwe bụ ike, udo na ọganiru. Unity is strength, peace and progression. Igwe bụ ike anyị akwanigo njem Badezini Hidembise Imo State
Kaikene Finance Executive Richard Obinu Webu Electronic Engineer Ojidego Ife gbasara ego dị n'aka Ojidego Gezi maka Chinelo Ọkanya Social Executive Pharmacist N'Umuobiala n'Isukwu Atọ n'Abia Steeti Onye ka isi ejeno nwa n'ịmalụ mma ewo Chinelo Anya Batagukwani na Delta Steeti ndị ọma Kaikene Stacy Isioma Isiekwene Social Executive Stacy nwanyị ọma nwa n'ịmalụ mma Anya Batago n'Obosi Idemmili North na Anambra ka m kenezi mama Kezemonye Agwụegbo ezi nwa ICSN Welfare Executive ezi nwa n'ịmalụ mma Human Resources ka iji akpata ego ezi m Ikechukwu na ebona m ụmụnna chika isi ejeno nnachi London na Tunu Kofia Anambra Steeti ndị ọma Oya ka isi ejeno Culture Executive Ostino Photos Business Administrator and Photographer Olugonu n'omume o Kaiga kene n'Igbo Olugokwanụ n'omume Kaiga kene n'Igbo Jenje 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 Sekiriwa Jenje Sekiriwa Jenje Sekiriwa Bambaramba Sekereke Sekiriwa Obalaba Onye ifeọma na-asa ịchọrọ ịlụ nwanyị ịchọrọ ịlụ di bịawa na ICSN otu nwere ịfụnanya otu ụlọ onwe fananya obi nwanne ọkwa ya kunu ji agazinu ICSN ndị ọma asị m na ọgawa n'ilu anyị abanigo njem bata na mkpụrụ n'Imo Steeti na be nwa na-eri ka m kene Ijeọma Lolo Chinyere nwa na-eri Culture Executive Ada n'ịmalụ mma Ijeọma Primary School Teacher Kijelino onye nkuzi Iwenekene Chanel Stevens Ada Nwanebi Business Executive
ọlụ n'Imo steeti o ọkwa ya ka isi eje ada n'ịmalụ mma maketa Ogechi anọkwuru nwanyị ọma ezi nwa si afụ wee bịa n'Owerri West ọkwa Imo steeti ndị ọma Public Relations Executive ada nne m ada n'ịmalụ mma Public Health and Poet ị na-alụzinụ olugonu n'omume olugokwanụ n'omume ICSN ndị ọma Leaders of Tomorrow ndị nwelụ mmadụ ihe kokoko anyị abatago Ọka South na Anambra State to be precise ka anyị kene ije amaka igwe eze nwanyị ọma Public Relations Executive ije amaka Marketing Manager ka ije akpata ego no anyị abata Onitsha North Anambra State ndị ọma ka anyị kene Amaka Ụkpabi Kwenu Newsletter Executive Editor Amaka nwanyị ọma n'ịmalụ mma Strategist ka iji akpata ego no sense seriwo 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 ọbalaba olugonu n'omume olugokwanụ n'omume ICSN ndị ọma Leaders of Tomorrow ndị nwelụ mmadụ igwe bụ ike udo na-aga n'iru igwe bụ ike udo na-aga n'iru igwe bụ ike udo na-aga n'iru igwe bụ ike